Akwụkwọ mbụ nke Ndị Eze, isi nke asatọ. Mgbe ahụ, Solomọn kpọkọtara ndị okenye Izrel na ndị isi niile nke ebo niile ha, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ụmụ Izrel ịbịakwute eze bụ Solomọn n'ime Jeruselem, isi n'obodo Devid, nke ahụ bụ Zayọn, bugota igbe ọgbụgba ndụ Jehova. Ndị ikom niile nke Izrel wee kpọkọta onwe ha bịakwute eze bụ Solomọn n'emume n'ọnwa Etanim, nke ahụ bụ ọnwa nke asaa. Ndị okenye niile nke Izrel wee bịa, ndị nchụaja wee bulie igbe ahụ. Ha wee bugota igbe Jehova na ụlọikwu nzute na ihe nsọ niile nke dị n'ụlọikwu ahụ, ndị nchụaja na ndị Livaị wee bugota ha. Eze bụ Solomọn na nzukọ niile nke Izrel bụ ndị na-ezukọta n'ebe ọ nọ nọnyere ya n'ihu igbe ahụ, na-achụ aja igwe ewu na atụrụ na igwe ehi nke a na-adịghị agụ ha ọnụ, nke a na-adịghị agụtakwa ha n'ihi ịba ụba ha. Ndị nchụaja wee bubata igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ya n'ime ime ụlọ nke ụlọ ahụ ruo ebe nsọ kachasị ebe nsọ niile, ruo n'okpuru nku cherubim, n'ihi na cherubim na-agbasa nku ha ruo ebe igbe ahụ, cherubim wee na-ekpuchi igbe ahụ na mkpanaka ya abụọ n'elu. Mkpanaka wee dị ogologo, e wee hụ isi mkpanaka site n'ebe nsọ n'ihu ime ime ụlọ ahụ, ma a dịghị ahụ ha n'ezi, ha wee dị n'ebe ahụ ruo taa. Ọ dịghị ihe dị n'igbe ahụ, ọ bụ naanị mbadamba nkume abụọ nke Mozis dọbara n'ebe ahụ na Horeb, mgbe Jehova na ụmụ Izrel gbara ndụ ebe ha siri n'ala Ijipt pụta. O ruo, mgbe ndị nchụaja siri n'ebe nsọ pụta, na igwe ojii jupụtara ụlọ Jehova, ndị nchụaja wee ghara inwe ike iguzo ije ozi n'ihi igwe ojii ahụ, n'ihi na ebube Jehova jupụtara n'ụlọ Jehova. Mgbe ahụ Solomọn sịrị, Jehova asịwo na ọ ga-ebi n'oke ọchịchịrị. N'ezie, ewuworo m gị ụlọ obibi, bụ ọnọdụ guzosiri ike ebe ị ga-ebi ruo mgbe ebighị ebi. Eze wee chegharịa ihu ya, gọzie mkpọkọta niile nke Izrel, mkpọkọta niile nke Izrel na-eguzokwa. Ọ sị, Onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye were ọnụ ya gwa Devid bụ nna m okwu, werekwa aka ya mezuo ya, sị, Site n'ụbọchị mgbe m mere ka ndị m bụ Izrel si n'Ijipt pụta, ahọpụtaghị m obodo n'ebo niile nke Izrel iwu ụlọ ka aha m dị n'ebe ahụ. Ma ahọpụtara m Devid ịbụ onyeisi ndị m bụ Izrel. O wee dị n'obi Devid bụ nna m iwuru aha Jehova bụ Chineke Izrel ụlọ. Jehova wee sị Devid bụ nna m, N'ihi na ọ dị n'obi gị iwuru aha m ụlọ, i mere nke ọma na ọ dị n'obi gị. Otu ọ dị, gị onwe gị agaghị ewu ụlọ ahụ, kama nwa gị nwoke nke na-esi n'ụkwụ gị pụta, onye ahụ ga-ewuru aha m ụlọ. Jehova emewokwa ka okwu ya nke o kwuru guzosie ike. M wee bilie n'ọnọdụ Devid bụ nna m nọkwasị n'ocheeze Izrel dịka Jehova kwuru. M wee wuoro aha Jehova bụ Chineke Izrel ụlọ, doro igbe ahụ ọnọdụ n'ebe ahụ, bụ igbe nke ọgbụgba ndụ Jehova dị n'ebe ahụ, bụ ọgbụgba ndụ nke ya na nna nna anyị ha gbara mgbe o mere ka ha si n'ala Ijipt pụta. Solomọn wee guzo n'ihu ebe ịchụ aja Jehova n'ihu mkpọkọta niile nke Izrel, wee gbasaa aka ya abụọ n'ebe eluigwe dị. Ọ sị, Jehova bụ Chineke Izrel, ọ dịghị Chineke dị ka gị n'eluigwe dị n'elu ma ọ bụ n'elu ụwa dị n'okpuru. Ị na-edebere ndị ohu gị ọgbụgba ndụ na ebere, bụ ndị were obi ha niile na-ejegharị n'ihu gị. I debeworo ohu gị Devid bụ nna m ihe ị gwara ya, i wee were ọnụ gị kwuo, werekwa aka gị mezuo ya otu ọ dị taa. Ma ugbu a, Jehova bụ Chineke Izrel, debere ohu gị Devid bụ nna m okwu nke ị gwaworo ya, sị, Ọ dịghị nwoke ọ bụla ị mụrụ a ga-ebipụ n'ihu m ịnọkwasị n'ocheeze Izrel, naanị ọ bụrụ na ụmụ gị elezie ụzọ ha anya ijegharị n'ihu m dịka i jegharịworo n'ihu m. Ma ugbu a, Chineke Izrel, biko ka okwu gị kwesị ntụkwasị obi nke ị gwara ohu gị bụ Devid nna m. Ma ọ bụ ezie na Chineke ga-ebi n'elu ụwa, lee, eluigwe na eluigwe nke eluigwe agaghị anagide gị. Ụlọ a nke m wuworo, ọ ga-esikwa aṅaa ruo ịnagide gị? Ma chee ihu n'ekpere ohu gị na n'arịrịọ amara ya, Jehova bụ Chineke m, ige ntị iti mkpu na ekpere ohu gị na-ekpe n'ihu gị taa. Ka anya gị abụọ wee na-asaghe n'ebe ụlọ a dị abalị na ehihie, bụ n'ebe ebe ahụ dị nke ị sịworo, Aha m ga-adị n'ebe ahụ, ige ntị ekpere nke ohu gị ga-ekpe n'ebe a dị. Geekwa ntị arịrịọ amara ohu gị na nke ndị gị bụ Izrel mgbe ha na-ekpe ekpere n'ebe ebe a dị. Gị onwe gị nọrọkwa n'ebe obibi gị n'eluigwe mgbe ị nụworo gị gbaghara ihe ọ bụla nke nwoke ga-emehie n'ime ya megide mmadụ ibe ya, wee tụkwasị ya iyi ime ka ọ ṅụọ iyi ahụ wee bịa n'ihu gị ebe ịchụ aja gị n'ụlọ a. Gị onwe gị nọrọkwa n'eluigwe meekwa kpee ndị ohu gị ikpe ịgụ onye na-emebi iwu na onye na-emebi iwu, ịtụkwasị ụzọ ya n'isi ya, na ịgụ onye ezi omume na onye ezi omume, inye ya dịka ezi omume ya si dị. Mgbe a na-etigbu ndị gị bụ Izrel n'ihu onye iro, n'ihi na ha emehie megide gị, ọ bụrụ na ha alaghachikwute gị, kwupụta aha gị, kpee ekpere, rịọ gị amara n'ụlọ a, gị onwe gị nụrụkwa n'eluigwe, gbaghara mmehie ndị gị bụ Izrel, mee ka ha lọta n'ala nke i nyere ndị bụ nna ha. Mgbe e gbochiri eluigwe, mgbe mmiri ozuzo na-adịghịkwa, n'ihi na ha na-emehie megide gị, ọ bụrụ na ha ekpee ekpere n'ebe a, kwupụta aha gị, si na mmehie ha laghachi n'ihi na ị na-eweda ha n'ala, gị onwe gị nụrụkwa n'eluigwe, gbaghara mmehie ndị ohu gị na nke ndị gị bụ Izrel, n'ihi na ị na-ezi ha ụzọ nke ha ga na-eje ije n'ime ya, gị meekwa ka mmiri zokwasị ala gị nke i nyeworo ndị gị ịbụ ihe nketa. Mgbe oke ụnwụ ga-adị n'ala, mgbe ajọ ọrịa nke na-efe efe ga-adị, mgbe nchakpọ ga-adị, maọbụ ọmụma ebu, maọbụ igurube, maọbụ ọbụbụ, mgbe onye iro ha ga-anọchigide ha n'agha n'ala nke ọnụ ụzọ ama niile ha, ihe otiti ọbụla, ọrịa ọbụla, ekpere ọbụla, arịrịọ ọbụla nke ga-adịrị mmadụ ọbụla maọbụ nke ga-adịrị ndị gị niile bụ Izrel, ndị ga-amara nwoke ọbụla ihe otiti nke obi ya, o wee gbasaa ọbụ aka ya abụọ n'ebe ụlọ a dị. Gị onwe gị nụrụkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike, gbaghara, meekwa nye nwoke ọbụla dịka ụzọ ya niile si dị, onye ị maara obi ya, n'ihi na gị onwe gị amawo obi ụmụ mmadụ niile naanị gị, ka ha wee tụọ egwu gị ụbọchị niile nke ha onwe ha na-ebi n'elu ala ahụ nke i nyere nna nna anyị ha. Ọzọkwa, mgbe ha banyere onye ala ọzọ, nke ọ bụghị na ndị gị bụ Izrel ka o sitere, ma o siwo n'ala dị anya bịa n'ihi aha gị, n'ihi na ha ga-anụ aha ukwu gị na aka gị dị ike na ogwe aka gị esetịrị esetị, mgbe ọ ga-abịakwa kpee ekpere n'ụlọ a, gị onwe gị nụrụkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike, mee dị ka ihe niile si dị nke onye ala ọzọ ahụ na-akpọku gị, ka ndị niile nke ụwa wee mara aha gị, ịtụ egwu gị dị ka ndị gị bụ Izrel si eme, na ịmara na a kpọkwasịrị aha gị n'ụlọ a nke m wuoro. Mgbe ndị gị ga-apụ ibuso onye iro ha agha n'ụzọ ọ bụla ị ga-eziga ha, ha wee kpere Jehova n'ụzọ obodo ahụ nke ị họpụtaworo, na n'ebe ụlọ a dị nke m wuoro aha gị, gị nụrụkwa n'eluigwe ekpere ha na arịrịọ amara ha, mezie ikpe ha. Mgbe ha ga-emehie megide gị, n'ihi na ọ dịghị mmadụ ọbụla nke na-adịghị emehie, i wee wesa ha iwe, rara ha nye n'ihu onye iro ha, ndị na-adọta ha n'agha, e wee dọta ha n'agha jee n'ala onye iro, n'ebe dị anya ma ọ bụ n'ebe dị nso, ha wee chegharịa n'obi ha n'ala ebe a dọtara ha n'agha, wee chegharịa rịọ gị amara n'ala ndị na-adọta ha n'agha, sị, Anyị emehiewo mee ajọ omume, mebie iwu gị. Ọ bụrụkwa na ha ewere obi ha niile, werekwa mkpụrụ obi ha niile laghachikwute gị n'ala ndị iro ha, bụ ndị dọtara ha n'agha, ha ewee kpere gị n'ụzọ i nyere ndị bụ nna ha, na obodo ahụ nke ị họpụtaworo, na ụlọ nke m wuoro aha gị. Gị nụrụkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike, ekpere ha na arịrịọ amara ha, mezie ikpe ha. Gị gbagharakwa ndị gị ndị mehieworo megide gị na njehie ha niile nke ha jeworo megide gị. Gị nyekwa ha ka e nwee obi ebere n'ahụ ha n'ihu ndị na-adọta ha n'agha, ka ha wee nwee obi ebere n'ahụ ha. N'ihi na ndị gị na ihe nketa gị ka ha bụ, ndị i mere ka ha si n'ala Ijipt n'etiti oke ọkụ igwe ahụ pụta, ka anya gị abụọ wee na-asaghe n'arịrịọ amara ohu gị na n'arịrịọ amara ndị gị bụ Izrel, ige ntị ha na mkpọku niile ha na-akpọku gị, n'ihi na gị onwe gị kewapụtara ha n'etiti ndị niile nke ụwa, ịbụrụ gị ihe nketa, dịka i kwuru n'aka Mosisi bụ ohu gị, mgbe i mere ka nna anyị ha si n'Ijipt pụta, Onyenwe anyị bụ Jehova. O ruo mgbe Solomọn kpebiri ekpere a niile na arịrịọ amara a niile nye Jehova, na o siri n'ihu ebe ịchụ aja Jehova bilie site n'igbu ikpere ya abụọ n'ala, sitekwa n'ime ka aka ya abụọ gbasaa n'ebe eluigwe dị. O wee guzo, were oke olu gọzie mkpọkọta niile nke Izrel, sị, Onye a gọziri agọzi ka Jehova bụ, onye nyeworo ndị ya bụ Izrel izu ike, dịka ihe niile nke o kwuru si dị. Ọ dịghị otu okwu dapụrụ n'okwu ya niile dị mma nke o kwuru n'aka Mosisi bụ ohu ya. Ka Jehova bụ Chineke anyị nọnyere anyị dịka ọ nọnyeere nna anyị ha, ka ọ ghara ịhapụ anyị, ka ọ gharakwa ịgbanarị anyị, ka o wee wezụga obi anyị ka ha bịakwute ya, ije ije n'ụzọ ya niile na idebe ihe niile o nyere n'iwu, na ụkpụrụ ya niile na ikpe ya niile, nke o nyere nna nna anyị ha n'iwu. Ka okwu m ndị a nke m jiri rịọ amara n'ihu Jehova dịkwa nso Jehova bụ Chineke anyị ehihie na abalị, ka o wee mezie ikpe ohu ya na ikpe ndị ya bụ Izrel ihe ụbọchị na ụbọchị ya. Ka ndị niile nke ụwa wee mara na Jehova ya onwe ya bụ Chineke, onye ọzọ adịghị. Ka obi unu zukwuo oke n'ebe Jehova bụ Chineke anyị nọ, ijegharị n'ụkpụrụ ya niile na idebe ihe niile o nyere n'iwu, otu ọ dị taa. Eze, ya na Izrel niile na-achụkwa aja n'ihu Jehova. Solomọn wee chụọ ihe aja nke aja udo nke ọ chụrụ nye Jehova bụ ọgụ nnu ehi ụzọ abụọ na nnu 15 na ọgụ nnu atụrụ ụzọ 15. Eze na ụmụ Izrel niile wee rara ụlọ Jehova nye Chineke. N'ụbọchị ahụ ka eze doro etiti ogige nke dị n'ihu ụlọ Jehova nsọ, n'ihi na ọ chụrụ aja nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba aja udo n'ebe ahụ, n'ihi na ebe ịchụ aja ọla nke dị n'ihu Jehova dị nta karịa ịnagide aja nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba aja udo. Solomọn wee mee emume na mgbe ahụ, ya na Izrel niile, mkpọkọta ukwu site na mbata Hemat ruo mmiri iyi Ijipt, n'ihu Jehova bụ Chineke anyị, ụbọchị asaa na ụbọchị asaa, bụ ụbọchị 14. N'ụbọchị nke asatọ, o zilagara ndị Izrel, ha wee gọzie eze, laa n'ụlọikwuu ha na-aṅụrị ọṅụ. Obi dịkwa ha mma n'ihi ezi ihe niile nke Jehova meere Devid bụ ohu ya, nke o mekwaara Izrel bụ ndị ya.